tụga aha mba ndị ọzọ kọrọ n'akụkọ ntọrọ mmadụ atabara ha na steeti Ọyọ o dịka ndị ntọrọ mmadụ lere nwaanyị dị ime ha tọrọla atọrọ gbagbuo ya ma lekwuo onye wetara ha ego ha ji tọrọ mmadụ gbagbukwuo ya ozu ha dọrọ. Tinubu ekelala gọvanọ steeti Ekiti bụ Oyebanji na mmeri o nwetara ịchị nke ugbo abụọ ma rịọ ya ka ọ nabatakwa ndị niile gbara ya ụkwụ na ya bụ ntụliaka elu bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe ga-anọ n'ụbọchị taa bụ Mọnde leba ya anya bụ akwụkwọ ahụ agbara Donald Duke maka nhọpụta aghọpụtara ya dịka onye ga-eji ọkọlọtọ otu pati PRP azọkwa onye isi ala Naịjirịa n'afọ 2027 na-abịa abịa. Ụmụ ejima abụọ ndị nke nwoke alụọla ụmụ ejima abụọ ndị nke nwaanyị n'otu ụbọchị n'Ibadan bụ isi steeti Ọyọ bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na INEC akọwala ya bụ ntụliaka elu gọvanọ emere na steeti Ekiti dịka nke gara nnọọ sererem wererem. Otu na Fulani agbala Tinubu na Makinde si ha kpọọ Sunday Igbo ụlọ ọdụ. Trump emeela ka ọha na eze mara na Keir Starmer ga-agba arụkwaghịm dịka onye prime minista mba UK. Uche ebe obodo emeziri emezi ịghọtala enwere nga ihe ga-erasị gị gba arụkwaghịm resign ya ghọtala with dignity gị. Mgbe last ka ị nụrụ na onye ndọrọndọrọ ọchịchị Naịjirịa ji ọkwa ọha na eze ji aka ya gba arụkwaghịm n'ala anyị bụ Naịjirịa. Enwere mgbe anyị nụkwara ya nọ, enwere mgbe anyị nụtụrụ ya. Enwere mgbe anyị nụtụrụ. Na onye ahụ ji aka ya gba arụkwaghịm. Bata adị ka nụrụ m kepu na achọrọ ịghọtago. Okay, achọrọ ịmanye isi n'ala. Ya bụ ụzọ. You know. Ya ọgbachie ihe. Okay. Ọ dị egwu ka ọ dị nwaanyị ọma akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard ekwuole n'otu na Fulani agwala Tinubu na Makinde si ha kpọọ Sunday Igbo ụlọ ọdụ. Ịma na ngwụcha izu ụka gara aga ka akụkọ nọ wee kpọpụ na Sunday Igbo bịara lee ndị Fulani na-akpa mkpamkpa na steeti ya nye ha serious warning. Chie ha Chinese warning. Bụ ndị bịara tọrọ mmadụ abụọ si ha ị hụrụ ndị unu tọrọla release them. Enyere m unu 24 hours. Ultimatum. Ebelebe egbuo. Ama m na wata ozugbo yichara egwu ahụ akụkọ wee na-akọ na bịara bịa tọhapụ ndị ahụ. Ndị uwe ojii na aka nke ha pụta sị ọwa asị o onweghị ndị atọhapụrụ mana ahụrụ ihe onyonyo ebe ndị obodo ahụ nọ na-aṅụrị ọṅụ maka nlọta ndị a mere gịnị lọtara mana ka ọ dị otu na Fulani agbala Tinubu na Makinde si ha jiri nwayọọ kpọọ Sunday Igbo ụlọ ọdụ na ha na ya ga-egujiji ma gbajie mbazụ. Uche o ịma Sunday Igbo ha nwere mgbe ọ bịa pụta na ọma ọhịa ha nọ mana ndị na ndị dị involved na ọ ga-akpọ aha ama m ịghọtara tikwanụ kpọọ n'aha anụ ka anyị mara n'ebe anyị kwa akwụ nọ. Ntọrọ mmadụ atabara ha na steeti Ọyọ dịka ndị ntọrọ mmadụ bịara nnọọ lee nwaanyị dị ime ha tọrọla atọrọ gbagbuo ya ma lekwuo onye wetara ha ego ransom ego ha ji tọrọ mmadụ lee onye nke ahụ gbagbukwuo ya ozu mmadụ abụọ ayara nwaanyị dị ime agbagbuo ya oge eru n'ozu mmadụ anọ ma ọwa atọ. Ama m na-aghọta oge anyị hụtara onwe anyị n'obodo anyị abụghị Naịjirịa. Naịjirịa na ọbara na-asọzi ka ide n'obodo anyị akpọrọ Naịjirịa. Ike gwụrụ. A ka na-ekwu nke ahụ kwara ụmụ ọhịa na-agbanyeghị ịhụna n'ozi nke abịa dawapụta na-agbanyeghị na ha dị ime na aka na-amanyekwa ha ka ha gakwuru ụmụ nwoke ka ha na-edina ha bụ ndị ụmụ nwaanyị Naịjirịa eji tụọ mgbere ahịa tụga mba ndị ọzọ. Ndị Ghana nọ ndị nwa m nọ na Ghana nwa nọ na Ivory Coast abịa kpọrọ gị ihe a gị chee ma gị na ha ejicha olu ọma o nwere ọrụ pụrụ na ewere dis and that kpọrọ gị irute ebe ahụ Ọyọ enwe ihe dịka ị ga-anọgide n'aka ha ezigbote gịnị Ọyọ ezigbote Ọyọ ka onye ahụ bụ ama m na-aghọta ike gboro mana ka ọ dị ya bụ ụmụ nwaanyị Naịjirịa ejitọ mgbere ahịa tụga aha mba ọzọ apụtala na-akọ
n'agbanyeghị na ha eruru ebe ahụ atụwacha ha ime na ha abịakwara na-amanye ha si ha gakwuruwakwa ụmụ nwoke ka ka na ebe ha rikwa ime ebe ha rikwa ime ọ dị egbo. Otu kọmishọn na-ahụ maka ntuliaka elu n'ala anyị bụ INEC ekwupụtala gọvanọ Biodun Oyebanji dịka onye nwetara mmeri na ntuliaka elu gọvanọ emere na steeti Ekiti na ngwụcha izu ụka gara aga. Ya bụ gọvanọ Oyebanji nwetara mmeri ichi nke ugbo abụọ dịka o jicha vootu dị 319,224 319,224 votes ji merie onye nke otu pati PDP kacha esote ya n'azụ bụ nwa amadi aha ya bụ Olumayokun Oluyode na onye nke otu pati African Democratic Congress bụ Dare Bejide. Amami na aghọta na ya bụ ntuliaka elu otu pati APC nwetara vootu dị 319,224 319,224 votes. PDP enweta 40,533 votes. ADC pati Atiku enweta 12,872 votes. Ọ dị ka NDC esonye zọọ 319,000 na ihe ndị akpọga mmadụ kpọpụtachara na IDs bịa tụọ vootu. Amami na aghọta ọzọ dị ka ibe ya wee bụrụ ịma a na-ekwukwa ihe a APC agakwa n'ihu na-eme ọtụtụ ndị shut up amami na aghọta iruo na social media kpọta APC aha ndị nkọcha at the end atụọkwa vootu ọgwụ gaapụwo mmiri. O nwere nke ọwa atụrụ ama ma ọwa abịa ka Rivers ka atụrụ ya bi ọ ga-awụ na Rivers. NDC ama ma 400 and something vote ibe ha nọrọ na 1,000 NDC party Obi 400 and tinye ka ogene na like this mana ịgụ ka na social media ha na-aba it goes beyond the social media, it goes beyond the mkpọtụ ahụ na-eme na social media. Na mbutebe izu ụka enwere ya kwuo na election awụ na social media is beyond social media. Oyebanji na onwe ya nwetara mmeri dịka gọvanọ steeti Ekiti bịara na ya agba ndị na-agba ya okpo opponents ya na-enweghị polling unit na social media. Thank you. Which is true. Ịdị njikere na ị chọrọ iwe politician jụọ onwe gị sị gịnị wụ politics. Thank you. Aga m egwumukwa politics dị n'ihe a. Ihe nọ na ya. Ị ga-emenwu ya. Abịa na social media na-agba ọnụ gbara. Ị ga-emenwu ya. Ndị niile na-ahụ na-akụ likes na akọmentị asha anyị ụfọdụ enweghị voters card. Ojijọgbu onwe ya. Ị na-aba na social media ndị na-eje n'isi mmiri na-ejeru n'isi mmiri ịma ha si a na-agbara aka na-adọ ala onye ji ihe na-akọnye onye jiji na-akọnye ji na-epu lenu amami na wata ebe anyị na-aga n'ihi ya ndị pati ọzọ unu achọrọ unu dị njikere ma APC aka n'ihe anyị na-ahụ unu ga-atụgharị okwu ego ịma ya na-esi n'isi ahụrụ ama ụtọ nsị ama mme na-aghọta ebe anyị na-aga o wee bụrụ ya ike gboro kodile anyị na akwụkwọ akụkọ Daily Post gezie ntị. Ntuliaka elu gọvanọ emere na steeti Ekiti Osuayara iji ego azụ vootu na mmaja jupụtara na ya bụ ntuliaka elu bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị obu egbe awakpo ha n'otu obodo na steeti Plateau gbagbuo otu nwaanyị dị ime na onye ọzọ ozu ha yasara. O wutere m nke ukwuu n'otu egwuregwu bọọlụ mbụ Chelsea rere Cucurella resi ya Real Madrid karịsị James kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na
gọọmenti steeti Abịa amachiela ịgba ọkada n'Ụmụahịa, Aba nakwa n'Ọhafịa. Ndị uwe ojii steeti Abịa agaala aka ka egbe pịnwụrụ ya bụ nwoke setere n'ihe onyonyo vidio ji ọkpọ akụjari nwaanyị ya ahụ. Ndị ntọrọ mmadụ atọhapụla otu nwaanyị ọwụ dị ime na ndị ọzọ ha tọrọla atọrọ dịka Sọnde Igboho nyechara ha naanị mbirimambi awa 20 bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. Na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Tinubu abaghana na nsogbu ọzọ dịka otu bịara bọlite ha okwu gbasara satịrịfiketi ya na mahadum Chicago. Ọtụtụ ebe dịgasị iche iche a na-ere mmanụ ụgbọala n'ala anyị ebutuola ọnụ ego eji ere mmanụ ụgbọala ha dịka o mechara abalị 5 ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala butuchara nke ha. Mmadụ abụọ ahụ atọrọ na steeti Ọyọ ka nọkwa n'aka ndị tọrọla ha o. Ya bụ akụkọ a na-ebugharị na ndị tọrọla ha tọhapụrụ ha dịka o mechara awa 2 Sọnde Igboho nyechara ha ụbọchị mbirimambi bụ okpukpe asị ka ndị uwe ojii kwuru. Ndị ndu ala Igbo ji ụzọ ndọrọ ndọrọ ọchịchị na-achọ ka a ga-esi atọhapụ Nnamdi Kanu ka Ụmụahị kwuru. Uche now akụkọ bịara kwụpụ dịka Sọnde Igboho nyechara ndị a mbirimambi awa ole na ole si na atọhapụ ya. Abịa na-ahụ ihe onyonyo ebe ndị mmadụ nọ na-aṅụrị na-atọhapụla ndị a. Ndị uwe ojii apụta hụ si n'ọwụ AI. Then nke anyị ga-ebelivuzi now. Nke ọbụla masịrị gị ga-ebelivu. Ama m na aghọta ebe anyị na-aga ka ọ dị nwaanyị ọma. Akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post ekwuola na Tinubu abaghana na nsogbu ọzọ dịka otu bịara bọlite ha okwu gbasara satịrịfiketi ya na mahadum Chicago. Otu kekwa na wow. Ọ ga-erejikwa ereji. Certificate ekwucharala okwu ya. Ọ ga-erejikwa gịnị? Avolitela hụli ya. Ereji. Ka ọ dị ndị uwe ojii steeti Abịa agaala aka ka egbepe mụrụ ya bụ nwoke esetere n'ihe onyonyo vidio ji ọkpọ akụjari nwaanyị ya ahụ. Ya bụrụ na ị nọ n'ọdọ nzirịta ozi soshal midia eji m n'aka na onwe na ka isi hụ ihe onyonyo vidio ebe otu nwoke ọwa akpụ obi ya ha ka gịnị bịara lee nwaanyị skwizie ya. Ama m ilela bọsịn ndị a na-akụ akụ aha gị okugbuo mmadụ ka enye gị ego dịka nga nwoke ị na nwoke ibe ya onye akpọ obi kụga uche nweta mọzụ. If you see the way the man was panting mgbe ọ nọ na-akụ ya ọkpa ahụ. Ekpeghị m ilepagide anya n'ihe ahụ maka na iwe bịara bịa ji m ime iwe ji m kedu ka dimkpa mmadụ ga-esikwa nọrọ were vidio na-eme ebe a na-akụ mmadụ ụdịrị ihe dị otu ahụ. Ọfụkwanụ ka ọ gaghị zọpụtakwanụ nwaanyị akụkụ ọkpa naanị vidio naanị ka ijos nọrọ na-eme ya si ya no video mio ọkwa friend ya vidio ya ihe ahụ. No video mio ya si ya no ano the video you. Ihe ọ kọkwara nwaanyị a uche lee nke ọ na ya n'ihu nye the woman ka ọ target enwenye ọ na ịkụtọrọ ya ka uche ezigbote ọkpọ ka nga ya na nwoke ibe ya kụkọ ọkpọ ka ọ na-akụgbuhu nwaanyị a. Uche ọkwara ma nwaanyị ahụ ihu ya ọ panebiti nke o mere da woman. Ọ dị egbo mana Arinze Chineke na ndị uwe ojii steeti Abịa agaala aka ka egbe penwụrụ ya bụ nwoke ọkụ ọkpọ mana Anthony Joshua nọ na-eche mụ ma na onwe m here abi ha lọkpụ aka m ọfụkwuo anọ m gị a na-eche onye mụ na ya ga-ebiri ya n'aka. What are you not talking? Onye a ga-eme gị ọ ga-awere gị ka slippers. Ọ dị egwu mụ maka ọ ga-eme ka slippers maka ihe ile ego ike gwọrọ. Gọọmenti steeti Abịa amachiela ịgba ọkada n'Ụmụahịa, Aba nakwa na gịnị Ọhafịa. Eji m n'aka na ị nụrụ ya nke ọma mana nke chetarala m ihe gee ntị n'ụtụtụ a dịka m nọ na-abịa ọrụ kpọmkwem na Wedera Junction. Gọọmenti steeti Imo na-egenụ ntị biko nọ ọ dị oke mkpa. Ọ bụ eziokwu na o nwere ebe a machiri ịgba ọkada na gịnị na steeti Imo mana ụnọ machiri ịgba meshin ndị ntakịrị a na onye nwere meshin ikekpe klara otu anyị transport ori ọnụ onye nwere meshin ntakịrị meshin ụmụ nwaanyị ndị a na-anaghị eji agba ọkada private use ndị a na onye bụla ya bata Owerri ha na-ejide ha amara ya iwu ya bụrụ na amara ya iwu echeghị na ọ dabara adaba
maka na ị gaghị agba m na mmadụ machine wu movement no especially ndị ka na-adị meji agbago ọkada ama m na-agwata ebe anyị na-aga maka na n'ụtụtụ ihe mere otu nwoke n'ihu m na Wedara Junction ọ gwụrụ m akpata oyi uche mana echere na ọmụ maka a na-achụ m agbafuo maka na onye nwoke mmadụ abụ ịma machine ụmụ were ndị a ama m machine ị na-ekwu ịhụkwa ihe ị ga-ama na uche ọwụ na Wedara Junction mana fire service anọ m na moto ụgbọala ya eburu machine ahụ ha egide ha ndị somofti edunyere akwụsị ya ka a na-ekwula ka a na-akala ndị uwe ojii pịam amapụta ndị bụ egbe aka ọkwụla ha egbe kakaram otu aka na-eji so ọ gaghị erere ụlọ otu aka a na-ejide ha 247 apị nwụrụ nwoke a machine ya kụriri akụri maka na ọ chọrọ ịgbalaga ewe m na-ajụ sị machine private motorcycle mmadụ agaghị ejizi private motorcycle eme mkpagharị mmadụ agaghị agbazikwa nke wee igwe ma machine anaghị m ekwu nke ịgba ọkada ebe ụnụ machiri ọkada nsogbu adị mana private machine ndị ọwa anaghị agbazi ya ụnụ meekwanụ ka o doo anya ọzọ dị ka ibe ya wee bụrụ otu jikọtara ndị na-agba ọkada na ọha ji egbe ma nke m nwa wee na-enye ezigbote mkpesa Clara nwoke ọcha na uche na ha ahụsiela anya na biko nle ihe ha na-agabiga gịnị ka ha na-agabiga o nwere ebe a gbara ha sị ha agbala e nyere ha iwu agbala ebe dị gịnị otu a ha na-eze ịkwara ebe ahụ ha anaghị agba ya ama m na-aghọta ha na-ezere ebe ahụ ha anaghị eme gịnị agbaru ya mana ọ na-abụghị ihe ịtụnanya na n'agbanyeghị ebe ọzọ asịkwa ha gbawa ha na-agbakwa ebe ahụ abịakwa ebe ahụ na-achụ ha ejide ha inyere ala gị ego aka azụ ahụ a na-enye ha 70,000 100,000 aghara ha bike ikemike ego ha nga ezigbo a na-ejide gị nọrọ ebe ahụ kwa ụgwọ na da spọt aghara gị ya ama m na-aghọta ebe anyị na-aga minisi n'isi gbarụọ o nwere ndị a na-ele anya n'ihu ejide ihe a nwere ndị ha ga-ahụ ha aha ya ha the look face onye na-emekwa nke ọ na-eme ya ma egene ya gbada anya n'ebe a gwara ha si gbawa ha gbawa ị ga-ahụ ewere ụgbọala chụwa mgbe ụfọdụ a ga-akụ ha ụgbọala ka akụgbuo ha a ga-achụ ha n'ụgbọala paakịa ha na baik akpatuo gị n'ala eburu baik gị o nwere ala ka isi si ha kwụsị ime transfer aha ya what is happening ahụhụ dị mkpatara n'ọnọdụ ihe isi ike a buru baik ya ọ dịara ya ma ya na-agba ọkada tacha ahụhụ a niile gị jiri maka na ibu egbe maka na iwe onye ọrụ nchekwa kpam anaghị m ekwusi ọ dị mma igba ebe asịla agbala ebe ahụ e nyere iwu si ha agbala unu jide ha ebe ahụ nsogbu adị mana ị hụrụ nke ịba n'ime maka na o nwere ebe ụgbọala na-agaghị eru ndị baik a na-eru ya ndị ọkada dị mkpakwa o nwere traveling ị ga-eme gị mara na without them nsogbu ga-adị ị ga-eji ụkwụ aga ya ihe niile ga-aga ọ ga-enwerịrị ebe ndị ọkada na-agba ịchụcha ha n'isi Owerri o nwere ebe ị ga-aghara ha si gbawa Nuke and Krani India ọha nwa na-eji ọkada ha eme gịnị aga ya ọkacha otu ụzọ na-arịghị mma ọ dịlanụ mma ka anyị na-emekwa ihe na-ahụkwa na o mere gịnị o ziri ezi dị mkpa tacha ahụhụ gị nọrọ at sport napụ ya ji ya na-azụ ụmụ nke gị Chineke ya kparakpa tulee ọ dị ego ka ọ dịla anyị na akwụkwọ akụkọ Punch polling unit adịghị na soshal midia ka gọvanọ Oyebanji gwara ndị na-akọcha ya dịka o nwetara mmeri ichi nke ugbo abụọ dịka gọvanọ steeti Ekiti bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ahụtala ozu ụmụaka abụọ n'ọwa mmiri dị na steeti Anambra ebe ndị uwe ojii aga n'aka ka egbe penwụrụ ndị mụrụ ha ndị na-agba ọkada na steeti Anambra akọọla akụkọ mgbaama gbasara ka ha si jiri ọkada ha na-agba jiri ụlọ ma na-azụ ụmụaka ha na mahadum mmeri nwetaghara ichi nke ugbo abụọ dịka gọvanọ steeti Ekiti bụ n'ihi ntụkwasị obi m nwere n'ebe onye isi ala Tinubu dị ka gọvanọ steeti Ekiti bụ Oyebanji kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na anyị dị njikere anyị na gọọmenti inwe ndakọrịta ntị ma dịkwa njikere anyị na gọọmenti ịlụ agha
ka onye oyi ọha egwu ama ama bụ Beletoji kwuru. Mkpado onye isi ala Tinubu na-enye anyị mere ka anyị ji eti ịgba n'ọrụ ka gọvanọ steeti Enugu bụ Peter Mbakuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. Na ya bụ otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye kọmishọna ndị uwe ojii steeti Rivers bụ Oligbenga Adepoju ewepụla onye DPO eboro ebubo ime nrụrụ aka na imetọ ọkwa ọ nọ na ya. Otu a ka o kwesịrị ime gịnị ede ka ọ dị Igbo mụrụ nze ma m ọzọ nọrọ ebe ahụ agagharị ka anyị jee nnọọ jee ṅụrụtụ mmiri ma kwacha akpịrị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya anya bụ ajụjụ anyị ji wụchaa n'ụtụtụ abụ nke na-asị otu ọrụ nchekwa obodo gị okwu osikwara ya ike n'ala. Zibatara anyị ozi na WhatsApp nakwa na Facebook anyị lọghachie ya bụ dara anyị tanyere eze anyị arazie ya ka ọ dị dadarara nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. My people, this information na for men dem wey dey get urine problem, whether na excess
Do you want to promote your products or services to thousands of listeners? Look no further. Echo FM 100.7 offers a unique opportunity to advertise your business to a targeted and engaged audience. If interested in advertising with Echo FM, please call 0707 491 3440 to speak with our representative. Don't miss out on this amazing opportunity to grow your business and reach new customers. Call us now on 0707 491 3440. 0707 491 3440. Thank you. Echo FM. This information is for men and women, young and old, from the stables of the St. Herbers Limited, makers of Prostalin Herbal for prostate enlargement and urine problems in men. We have received a lot of commendation from you all concerning Prostalin Herbal. Hence, we wish to inform you that we are introducing other products for rheumatoid arthritis, duodenal and gastric ulcer, as well as H. pylori ulcer. Other products are battling for infections, causing itching, stomach noise, and body weakness. We have also introduce on our stables other products for male and female infertility. Our address is still number 1 Njibako Street off Ajoku Street by Old Stadium.
mekene ka anyị mara n'ụtụtụ a ya bụrụ na okwu siri otu ọrụ nchekwa dị n'obodo gị ike n'ala mee ka anyị mara ma okwu na-esighị ike n'ala meekwa ka anyị mara o ruo n'omume mgbakpọwa akara ekwentị ndị a bụ 0911-20,022 0911-20,022 maọbụkwa 0707-454-1014 0707-454-1014. anyị nọkwa live na Facebook n'ụtụtụ a ịbọọlachi Uchenna Clever nọ. ụtụtụ ọma. Hello, Uche dịkwanye. Clara Nwụkọcha na abụọla. Anyị abụọla ndewo. Uche, o nwekwara shọpụ ọzọ mpụtara bọtụ ka ahụ enweghị ụdọ. onweghị dọ Enweghị ụdọ. ego ole ka a kpọwara ya? Ha tọ 300 but anyị ga-eji aka jisi isi dọ. M ga-eji aka mfe ise edo hapụ ya ịnọ gaa n'ihu tinye ọnụ n'isiokwu anyị ji n'aka n'ụtụtụ a. Nke mbụ, ana m ekele Chineke onye napụtara Clara na ọnya niile ndị iro nso riri ya. So Clara iwe onye mmeri. Ọwụ praise God esi m Douglas akpọ. Na isiokwu ọnụ wepụtara ọ bara ezigbo uru mana ọ nwere ụfọdụ m si ma atụ. Ndị otu nchekwa ndị a na-ekwu okwu ya gọọmenti ha nyechakwara ihe ha kwesịrị iji rụọ ọrụ ọwụ naanị ịhọpụtacha ha niile chere ha awụsa. Maka o nwere ihe mere m ji ekwu gị ihe a n'obe ebe ka anyị many of them degakwa akwụkwọ ayọgakwa enyemaka maka ihe ndị ha kwesịrị iji rụọ ọrụ. So mụ onwe m na-ajụ gọọmenti n'onwe ha ọwụ na ha enweghị ike pụta mee ha equipped ọwụrụ ma bullet ma ihe ndị ọzọ ha kwesịrị iji rụọ ọrụ hụ that na ha wepụtara ihe ha chọrọ. Gọọmenti ha mekwara ndị nke a niile ọ ihe m sị ma ajụọ. Ndewo ya gaziere gị nọ Uche onye adịghị ya njọ ịbọọlachi. ụtụtụ ọma di na nwunye kachasị di na nwunye ndị ọzọ ma na steeti Imo. Injinia ya gazie. Uche n'otu mgbe ka olu na-ada genge n'ụbọchị taa. Chukwu. Olu ya ime otuto. Clara n'otu mekwere m. Ekelela m Chineke na nkịta ịhụkwara ihe Chineke mere m n'izu ụka gara aga. A ga-aga atọ mma na chọọchị. Adị egwe. Ọ dịghị izi. N'iti ọnụ n'isiokwu nke taa ịgbaga eziokwu n'obodo m ịghọtara obodo m ụdị m agụ isi eke na-ese kedụ na kansiletọ South ịghọtara ndị nchekwa anyị na-agbalị. Uche m akwụkwọ n'eziokwu nweghị dị ka ndị obodo iji aka ha ma ọgara ndị nchekwa bikọs nke mmadụ chekwara onwe ya kacha ịghọtala. So anyị gbara nnọọ ndị obodo ndị sekuriti anyị na-agbalị so ma na-anyekwanụ gọọmenti nwa ihe asaa na-enyetọ ha every month ịghọtara enwe ike na-agbalị si ike bikọs ọ mgbe a na-akwụ mmadụ ụgwọ mere mmadụ na-eji aga merụrụ aka ma si maka ha ọzọ nwa nke ahụ ikwere ha nkwa ị ga na-enye ha gbalịsi ike na-enye ha n'oge ya kwa na a ga-ewelitekwa aka elu si ka ewelikwa aka elu ndị obodo n'onwe ha anyekwa ha sọpọtụ zuru ezu ịghọtala. Ihe m mere ọ ndụmọdụ m menye ana m asụ ụbọchị aga ahụ niile ndewo ya gaziere gị nọ ịbọọlachi. Abụọla m chi ụmụnne m ụtụtụ ọma. Ndewo. Ọ gọvanọ si ugwu ọjị abụọ. Gaa n'ihu gọvanọ kedu steeti ọ? Steeti ugwu ọjị. Ebe eziokwu bụ na ịga n'obodo mbụ ama ụzara ndị n'isi ala mba anọ ndị ọrụ nchekwa bụ ndị vigilanti anyị ha na-agbalị maka na ebi ebe ahụ aga m asị gị ọ dịka udo dị n'obodo m ahụbeghị m ụdị ahụ mbụ enwebeghị esi m tetara ụra asị m nchachi emekwe nke ọzọ ji ome onye ọbụla na-akwanyere onwe ya ugwu n'ihi na ndị nke ejidere ejide ndị na-aṅụ ọgwụ ike a na-akpọpụta ha n'ime ọha apịa ha ihe mee ha akaja n'ihu ọha ọ na-emezi ndị ọzọ ụjọ anaghịzi ekwe ha tiga aka n'ihi na ha amarala na ha enwe ihe ọjọọ ọbụla ha mere na ọkwa ihe emere ndị a ka a ga-emekwe ndị ọzọ. So ana m ekele ha na-arịọkwa ndị gọọmenti ha biko na ndị a na-agbalị na-enyere ha ka e nwere mgbe a kpọrọ ha pụọ gaa nye ha ezigbo ọzụzụ kpọọ ndị sekuriti anyị kpọọ ha pụọ nye ha ọzụzụ ha niile alọtakwa ebidokwe ha ọgba tum tum bụ meshin. So a na-agbalị ọwụ maka gọọmenti a na-agbalịrị ndị ọrụ nchekwa anyị ana m arịọkwa ha sị ha jisikwa ike ndị a ndị wee na ọha wụ na anyị na-arahụ ụra mechie anya anyị ụra. Ndewo ya gazie. Obodo ọbụla kwesịrị inwe otu ọrụ nchekwa nke ya. Mama m na ghọta ya
ya bụrụ na obodo ga-enweghị otu ọrụ nchekwa unu enweghị security vigilante ike gbọrọ ka ọ dịrị na Facebook anyị John Morgan aha gị nze adị ike isi achị mberi zibata ozi gị ọsọ uche na Clara na anyị amakakwa na anyị jisi ike anyị ahụ na nke gị Cristiano Osuọha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara isi ohi zibata ozi gị isi otu ọrụ nchekwa vigilante nke ụnọ na ha wọ kakaraka ọsọ Chineke narakwa ekele na Chineke gọzikwa anyị abụọ anyị ahụ na nke gị Alex ọsọ uche na Clara na ịhụrụ Thanksgiving ahụ anyị ga-aga na oge esonyere anyị oge ejikwa n'aka oyibo coconut esonye wee bụrụ ya you are welcome a gwara gị na Chineke ga-emere onwe ya ịhụ na from nowhere ndị mmadụ eshoyiwela interest you know aka chukwu dị ya that Thanksgiving ọ ga-ahịọtọ anya ọhọrọla date akwasịghị next 2 weeks that date ka first ka anyị chekie ihe date ya mara adịkwa ama adịghị ama Sunday ka that day ga-awụ 4th ọ ga-awụ 5th ama me na wata next month anyị eje fere Chineke aka lenu duka lenu igwe ahụ nanụ lenu kedu ebe ndị media anyị gara aga gbapụta ha this bicycle anyị jụọ ekwensu na ụgbọ ọlụ ya ị gaala Facebook anyị ga-ehụ ka bicycle ahụ si tibie into tere Clara ị lara na nta chi gị mụ anya pamiti m ịkpọ gị chi mụ anya chi mụ anya mma m ka dị Precious Obiọha ọsọ ụtụtụ ọma Uchenna na Clara n'anya amakakwa ya gaziere gị nọ ahụ na m nke gị ezigbote oyi mmowa mere m ọsọ ụtụtụ ọma my people na uche amalite ha na projekti ọzọ asị m achọ m ịnya projekti na nchetakwa na nke a gbasara Chineke ma ejikwala ya egwu ọ dị ego ike gara wee bụrụ ya ka ọ dị Igbo bụrụ nzọmama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere nabatawa ndị ọbịa anyị na ha ga-anọrị maka na ha karịrị akarịa akụrụla ha n'ahịrị ịbịa mee ka ụnụ mara otu ihe ma ọ bụ abụọ ụnụ kwesịrị ịma n'ụtụtụ a n'ihi ya ka ọ dị nọrọkwa ebe ahụ agagharịkwala agagharị. Sweet music only on your favorite radio dial. Echo FM 100.7.
Echo FM. Echo FM 100.7, the fresh news people. Echo FM 100.7, the fresh news people. Straight to the music traffic. I know you know who this is. DJ Mouth King.